Owu n'ime Lamborghini niile ka na-ebe akwa. Yes. It is not in all Lamborghini that you cry inside. Ihe mmụta akụziri anyị na social medium this week mere ka anyị mara na ọwụghị Lamborghini niile ka pụta na ebe akwa. Maka na ọ na-awụ ụmụ agbọghọ be anyị pụta ha asịghị it is good to cry under the Lamborghini than to cry under the 504 of Peugeot. Oh yeah, na-ekwu, but they are quickly forget. Na o mere Lamborghini ya apụta na ya ka ibe akwa. Iruzi ebe ahụ echi ego nọ n'ala. Ihe asụmude gbọọ ma agbọọ. Before you know it, nọrọzie n'ime Lamborghini na-esi rabbit. Hey! Ọ dị egwu. Debe eziokwu bụ na ka o si dị ugbu a. You reconfirm the color of the Lamborghini before you go inside. Before you ban a Lamborghini, check kwekọrọ ya. You check your plate number ya and the year of manufacture. Maka echi, ọ bụrụ maka akwa Lamborghini, anyị ebegide akwa ahụ ruo echi. Mba, ọ na-ebecha nketa ọkwụsị. Ndị mmadụ ya na-ebepụtara anyị akwa. Anyị nwa n'ebe a na-enweghị Lamborghini. Ọrụ anyị wee na-asị ha sorry and advice dị ya n'enu. Yes, maka na ekele ọrụ eke. But before that, ka m were gwodo mmiri ọma SOP ya sacha my esophagus. This page is not support violence. Nke onye chiri ya zero. Peace out. Hey!